Good afternoon. Igbo. Lolo Nneka Chimezie na-ekwu anyị na-ewetakwara n'ọnọdụ Igbo, aka Madam Pinto, Madam nwanyị punk okwu ya, mma fa aghọta ya ọfụma, aka nwanyị punk. Okay, ihe m chọrọ ikwu n'ụtụtụ a, biko na ozi a Maazị Nnamdi Kanu ka m na-ezi ya. Biko onye ọbụla gbaa mbọ hụ na ozi a ruru Maazị Nnamdi Kanu ntị. Unu lee anya, unu ga-ahụ na from 2015 to 2021 before eme Maazị Nnamdi Kanu arrest, ala Igbo juru ya anyị n'ọrụ onwe anyị ka anyị si anọ. A na-emekpe ihe Biafra ha anụnwa ka ha si eme, peacefully. Anyị nọkọta n'ala Igbo ihe nwanụ na-ekwu Biafran Liberation Army anọkọta aka sit at home 2 weeks, anọkọta aka sit at home 2 weeks, anọkọta aka 1 week, anọkọta otu ndị nwanụ buru egbe pụtasa ha awụ ndị Biafran Liberation Army, and then me onwe ha attached to Simon Ekpa, so gburu anyị anụ ụmụ ọma, anyị anụ non-government different things ndị iro wee mebata youth anyị egbu within that period, ọwụghị obere ihe. Then ọwụrụ sọsọ youth anyị egbu anyị wee chọpụtazie na ndị terrorists anọ n'ugwu Awụsa abatago n'ala Igbo. N'ihe niile ndị ahụ nwoke ewere mechie. Then Simon Ekpa nọ na Finland na-ekwuruwe ihe masị ya na sị ya na-egbu ndị anyị. Ọ nọkwa enwekwe ndị otu ya, ndị Biafran Liberation Army pụta ha anọ wepụta egbe, anọkata ha agbagbuo mmadụ, anọkata agbagbuo ha, claim all responsibility. Ekwe maka ihe a na designate IPOB terrorist group, the 10th terrorist group in the whole world. IPOB well looking again. Meanwhile, Maazị Nnamdi Kanu nọ na nga. Now, who created this Simon Ekpa? Maazị Nnamdi Kanu created Simon Ekpa in his wisdom. Maazị Nnamdi Kanu nọ ya na ndị otu ya ha nwa create the leadership. Were build IPOB ebe build kwa Maazị Nnamdi Kanu too. Oruzie ka aka kpara ya. Anyị nọwazie na DOS butere Maazị Nnamdi Kanu. Na mgbe anyị bịa leba anya ọfụma, ụnụ ụmụnne ya butere ya, ka ọsọ ụnụ ụmụnne ya mgbe ejidere ya na Kenya na ha kwutere na ọ nọ na-ejidere ya, ha nwa zoro ya ebunata ya Nigeria. From ibunata ya Nigeria, ndị IPOB kpọtakwa lọya Ifeanyị Ijọfọ na Ọzọkọme, ha kpee ikpe nweta discharge na Peter. Ọkwa ụmụnne ya chọrọ those lawyers, kpọta lawyers ndị nke tụrụ ya nga. Mana the whole blackmail or DOS, ị na-ele DOS asị Maazị Nnamdi Kanu chịrị, gịnị ka ha mekwe na nwadị ihe bịa aka na ha bitere Maazị Nnamdi Kanu? Ị bịala n'anya ndị bitere ọkwa ụmụnne ya, so wee nwụnụ propaganda. Nene anyị bịaziela anya ọfụma na odo anya na federal government na-eme ihe niile, of course na-eme ihe niile influence ka ha wee destroy ya IPOB. And from here, oteji wee build Simon Ekpa, according to Maazị Nnamdi Kanu, na asị na Simon Ekpa ma ekwu okwu ya soro kwubu okwu otu ibia ji okwu, boom, o rezuola amị, boom, ọ gbawala egbe, mmeziri eji wee mee IPOB attach. And mgbe ihe niile ha na-eme, anyị nwa bụ ndị nọ n'akụkụ amarụ ife na-eme, anyị chekwa nọ IPOB. Otu a ka ndị Igbo ji wee heto IPOB that time. Why ka ha ji ebu egbe? Why ka ha ji agbagbuchi ndị mmadụ? Why ka ha ji eme ndị amị attach? Mana ozi mụnwa onye lara ụlọ nyowe ihe a wee nyopụta wee tibe mkpu wee gwa ha na ọbụ ọkwa IPOB na-eme ihe wee kọwata ndị be anyị. Onye ọbụla agbakọ ekonye ọdị ọkụ. Then Maazị Nnamdi Kanu pụta dị na nsọ Simon Ekpa. And all that in mere ihe Simon Ekpa ji wee gaa nga. But in recent time kwa, ndị niile anụnwa makọtasịrị ugbu a na-asịzi na ha awụzi ndị otu ịma ha na-ekwu na asakiala
DOS, which is badash, which is nonsense. What I need a sack. Because now actually hijack the leadership on that job. And towards the young we have sack yala. Okay, sack. So well, towards the young game, I create another 100 men. That's all 100 men. Now, let us compare the creation of these 100 men and the creation of Simon Ekpa'S and autopilot. Nnamdi Kanu with his own group, even the media, the radio Biafra, radio Biafra. So many people need radio Biafra, and till date. But in their wisdom, as Simon Ekpa'S, well, fine. I recommend there. Manam Borgas will meet up a register. According to them, auto she register and IPOB project Nnamdi Kanu. Now, you find it difficult to work in communication Nnamdi Kanu to grow on social media. Kendi na manage Nnamdi Kanu. Why does communications about him dominate? These things are him, and men looking at him and cause a problem. Also from him, they leak. Because someone to read the nation do to you, so good no lawyers here coach Rosia. I question not put on social media in Asia. I question me J and the when. Why? Because they want to attract them deep. They are looking for a way to build another group. IPOB build the Nnamdi Kanu to an icon. Yeah, that is iconic nature now. Build another group. For what exactly? Nnamdi Kanu a group put the very strong presence here in 190 something countries. They intact just like ANC, Mandela, because I'm studying also Mandela she were men when know exactly the same thing. Come on here, teacher, I want a full dedication from the part of Mandela. I'm going on anger. Oliver Tambo took over leadership. Mandela never interfered. On here, Megan, trust and dedication and commitment to the struggle. Everybody committed to that struggle. But now, Nnamdi Kanu is not fully committed because most of the confusion, come on, not there. Because Mandela not there, now bond, to the point to form a pressure even from prison. He never interfered because he trusted his brothers. In here we have name on trust. Nandi Nnamdi Kanu because we trusted him. And Nnamdi Kanu couldn't have been where he is alone without the IPOB member, especially the Directorate of State, the leadership. But now, he has seen into the face of the struggle. He actually capitalize on that face. To see it's like Mandela saying that or no appoint people, sending them to Mbeki. Even if he should appoint people, he will liaise with Onye. Appoint them when they have walk. And now his members call it order. Naha disobey the Nnamdi Kanu order. Does Nnamdi Kanu work with decree? Or as a governance, democracy, where Akan Kata Emma approve because he is the mouthpiece here, Briyagawa. Why am I saying this? That mistake of Nnamdi Kanu Ganonanga, and even without consulting the leadership of his group, gave birth to Simon Ekpa'S.
and Biafran Liberation Army, which has no reason being, because anya nana Zion group, this group, anya ndi igbe pay attention, because in a Kwoku group ego keja fund there. IPOB was fully funded by ndi Igbo. IPOB fonye ne wepota $1 million to donate here. Without Nnamdi Kanu, nobody would have funded autopilot and Biafran Liberation Army. But because now we paid attention and we paid dearly for that. What do you die? Mande shobodo yupo aro menanyi. And when they cannot nanga. Now, Madly took one out, Nnamdi Kanu cost those dead. Yana Ekwe Oh, Nnamdi Kanu, I suggest Simon Ekpa'S, we go the DOS. Keleleya. Mwe DOS leleya. One or parts the Yasiaman register as an IPOB member. So I man sign now, Kwahasiagawa. I get around if not no money and a lawyer share booked on social media, we don't announce. What's Nnamdi Kanu no nanga? And that is why, because then outside you cannot control their actions. Ngwano kwole da akwụkwọ nye ndị DOS mana ọnwụ na enwere otu ọ na-eji communicate to DOS directly even without lawyers ihe ma ihe a na-ekwu. Maazị Simon Ekpa'S agidoro awe ihe ọwụ ngwanụ Simon Ekpa'S ewele na aghụghọ agbakwa ihe ọ na-ahụ ya bido buwe egbe, and that is why ndị Igbo ji wee kwete na plantrụ Simon Ekpa'S to demonize IPOB. Once all over the world, once people have left, Potando, will go a terrorist group. And again, because now Simon Ekpa'S could not take a lawyer take over from Nnamdi Kanu. Oh, Taka, IPOB push a terrorist group today. How can Nnamdi Kanu be the destruction of his own group? Man, this is the truth that we've been living with, and it will consume all of us. Now, federal government and some state governors build a group that will help them. I am back contract I prescribe all IPOB. Man, prescribe and his volunteer group because federal government near use. A prescribe OPC which up fee here with ESN. Good. I actually wait to IPOB about the IPOB with the instrumental to jailing of Simon Ekpa'S. Whereby they are this is the two group. Nigerian government later again prescribe or IPOB now. In recent time, to Simon Ekpa'S this came back when I 100 men now. Abu Society Divine Project, 100 men Divine Project. Man, from the last speech in Namaka, also that you can register, you can come in, people are coming in. It's no longer 100 men Divine Project. Now, didn't come in now, all in do to Simon Ekpa'S. Kahaji build that their 100 men group. And do to have openly pledging loyalty and allegiance to Simon Ekpa'S. Achalu don't want yes and they are defending Simon Ekpa'S, then demonizing IPOB, exposing ESN, Mankehane make it. Today, and one on your OTSN is a gal, and one on your Mankahano, all Hana Patas Nekula Queban, Napatane Kundi SN Uru, Nandi SN, Umpo Wanano. And now these people are attached to Nnamdi Kanu, the leader of IPOB. You're watching Kete. Today, it designates IPOB as a terrorist organization. Now for her Benaka, now for who Benaka. Yeah, won't get it. Somebody put on this choose to be a terrorist. Simon Ekpa'S, you affiliated yourself. Now, but last song gave with their leader, and then you have not debunked it.
So I get when need the Kamazi Nnamdi Kanu gwa anyị ebe ọkụ na ihe ọ na-eme. Anyị aga-agbachizi nkịtị kpuchi anya. Okay? So Mazi Nnamdi Kanu amamma inugo na designate ala your IPOB as a terrorist group. And they were touch who know activities Simon Ekpa. Keji we made that and they believe na Simon Ekpa. Now autopilot belong to you because now any Kuzina and when a coalition of freedom fighters and you are their leader. Now this coalition of freedom fighters say with their leader, by the virtue of you being their leader, you can take quite responsibility for any of their action. I hope you know. I wonder why you are looking for Muslim groups name what the Ekpa'S. They destroys your own group and Owanile na tojo. Equal IPOB Nigerian government and is shit. Mazi Nnamdi Kanu, you don't know. You are virtually reducing yourself to nothing. I'm protest and again the coalition one name. It was a show of shame. How are the mighty fallen? A whole Mazi Nnamdi Kanu can name protest. Amam Maharukwe 20. Amam woman one yana does a wee henezi. And I could daily pay 2,000 kaga wapota. And then and then this your protest window to show worry. Show whatever is Nesheba Bramoto Laba. What a shame. How one day name is Mazinam. Free Mazinam de Cal a decade. Stand over 100,000 men. Mazi Nnamdi Kanu break a record. Na fari break. Most assemble both Southeast as his members. Kuroto may address over 100,000 people. I watch him here. On record today. Mazi Nnamdi Kanu everyone protest for his arrest. So many boys laid their lives. Ụfọdụ agbaburu ha na Mkpọ, ụfọdụ agbaburu ha na Port Harcourt, ndị agbaburu na Obi Igbo. Oh my goodness. Ndị agbaburu na Ọnịcha. Mazi Nnamdi Kanu, is this what these boys died for? Ọ ihe aka ụmụaka nwoke a na-emezi gị protest. Ya ụmụ nwaanyị na-ere ọgụ. Na ndị otu Sowore nwe ebe Sowore ruru gị. As the leader of IPOB, and whatever we go to the world, show what a shame. You know, we hear Emmanuel one nation a show in our parade. So Alaba International boys who make a protest. Oh, Nigeria, how you are feeling. How we are constantly becoming unpopular among your people. You think you are destroying IPOB. You think you are smart. They will just use you and dump you, just like Simon Ekpa use you and dump you. Your saving grace, Simon Ekpa no one IPOB gra. Nobodo you boto Simon Ekpa. Otherwise, and why are not Zulu because Udo could have boy to the worst part to Obukumebe on your coach Yambupishi. Simon dominated everywhere to the point and there's on your threaten. Give up purchase, give up your palace also. Simon Ekpa demand the Subutre Shezeri. Ezeri how people need Bala America. Yes, Simon Ekpa. You know? So had it been IPOB, it created the IPOB problem, the DOS, because you want to sack them. Who told you it works that way? Mazi Nnamdi Kanu won't elite her. We're all to trouble OG. Chije, again, where? David Arena Ariketagina because Hamana Onya Mazi Nnamdi Kanu Sahara Sowonya Ndi Belonya Hanya feeling no Yanimi. But people like us Agahano the watching Kete and where you do what you are in the name of an Biafra. You don't need any other group whatsoever. IPOB is bigger than you, bigger than any group all over the world.
Ke ihe na-eme gị, ke ihe ị chọrọ. Ke ihe ị chọrọ. Iji ịpụta n'efere mbụ ụwa kịta na a na-apịtọ gị. Iche na IPOB ka a na-apịtọ. ESN even established and the man we cannot be deceived. You created ESN. You are the leader of ESN. So abuna ESN otahane kuna china sanworu burun the mad with ESN. Ongoing burun the mad with ESN because you are the leader of IPOB. We cannot be deceived. We can no longer be deceived. Apuga shas criminal say go happen na efrem bo na ebu propaganda. A disgrace to go aboma as Nnamdi Kanu. It's any disgrace in the DOS. In your time, Anya Tosi Honye Nebuany. Recently, now, can go your Abese put a name broadcast. How I wish that man hanya moto. How I wish that man hanya moto and play that broadcast. Maybe I will even play that broadcast. Let me see if I can park somewhere. Play that broadcast. Can you look where I'm taking? Can you know the broadcast in Goshora Beze? This is exactly the broadcast that I prescribe. IPOB. IPOB has never indicated him that thing here. Okay, he's here. Come back here now. Back here, come play this broadcast. Play on a broadcast by Goshora Beze. This is purely an act of terrorism. Because on a ginger all their army to get ready to fight in on a uniform. Come back here somewhere. So Ngoshora Beze was, and now Hane Kune a coalition, and you are the leader of that coalition. So in your blood that coalition, no many. Nnamdi Kanu, you will be responsible for it. Just like IPOB are responsible for action Simon Ekpa. Okay? Because IPOB had the responsible for action Simon Ekpa. Kita na I was the only in the coalition. Mande Zion. Ma autopilot. Ma more garage to secretary because I'm in a coalition. Be ready to welcome more people. Nandoshi now. Go one from their own coalition. Then happens you threaten the governor. You will take responsibility. So I come manner either airport denounce on a war high pop. Nation did that coalition. I was then IPOB to join again that coalition, they will join you. So Igbo Oruselem Baga Kozoku Afa can play a role in broadcasting Goshora Beze recently. Ebon Aquadoha for on Aquadopa another onslaught on all up. Autopilot take literally again. Autopilot take literally again. If you don't another onslaught on all up. Finland. Otu channel one, Ega one no to now. Ega one Nigerian government na Jeshuga Hausa, Brudoze rehabilitated Boko Haram you with Chirakwa. Bruhana, Landana Libu. Another onslaught, Ebido. Genant. Nigeria will be brought to ashes. And I promise you today, instead of Biafra not to come, we, every single individual in Biafra government, in all the structures that our PM has laid down, we will burn Nigeria down. I want all the 40 states of Biafra to be resolute. More than ever at this time, the Biafra Liberation Army and Biafra Defense Forces, now is the time to be all resolute. Our PM has given instruction. Any Nigerian military, Nigerian police, Nigerian Air Force, anything wearing Nigerian uniform inside Biafra land, they are the reintegrated terrorists that Nigeria wants to use to kill and stop Biafra. So the Biafra Defense Forces, this is the time to increase in towards our
not to come, Nigeria will run to Nigeria. On another now. What is you today? On another, I want to go the broadcast. This broadcast now. I'm with the PM. Now I'm going to bet and I call him and when a coalition on I call all the Biafran Liberation Forces. Later, now I call Biafran Liberation Army, which belong to autopilot. Now, this call, I'm here now. Totally, even President Trump, any country in this broadcast knows that there is an armed group. Once he be the armed, threatening why your government, challenging your government, you are a terrorist group. So, Nnamdi Kanu elite gwanye belong to because ndo autopilot ni na Atalugo egosigo ni ya autopilot for play to go his allegiance. So Atalugo sika Simon Ekpa patagodo no first. Ahum kadalintin na ma analyze ihe mkwu na akwa maka Simon Ekpa. Ya sem na m hapugodo nke Simon Ekpa. Ha niile na-ekuzi na Simon Ekpa wee sent no DOS Maazị Nnamdi Kanu nke ndị IPOB one day wo ekperima one day wo terrorists. So Igbo we cannot continue ịgbachi nkịtị. Maazị Nnamdi Kanu nọ na nga omonye appoint then all set ya chọ ahụ ọ ga-aga onye because right now Simon Ekpa wuzi ekperima. But he created that experiment. While ndị Igbo na-ahụ Simon Ekpa say demon, anyị na-rally around that church Maazị Nnamdi Kanu ga-esi apụta. O create another 100 men. Who knows what that 100 men will do? Igbo bụ Igbo, mgbe na-etikwe mkpu na-asị ọkwa onye iberibe ka ihe na-eme ugboro na-abụ. Ngozi ọra bụ eze biko anyị na ndị Nigerian Army anaghị alụ ọgụ. Ọnwụ nke unu mere eme ka eji wee kpọtara anyị ndị amị. First aside all over southeast. Enwekwa ihe ime nwuru. Ị na-ebe na-agbakasị ọnụ. Ndị amị enweghị ike ịga n'ugwu Awụsa tige checking point na ego dị n'ụbọ ndị mgbe ndị Boko Haram ga-achụ ha. Mana ọ na-achụnwụ ndị amị nọ na checking point. Enwe video m na-ahụ ebe onye gara ime ihe ya offload ndị amị ga-agba ya egbe gbajie ya ụkwụ. Enwekwa ihe unu ga-eme. Enweghị amị unu nwere unu just n'okporo few boys na-aga n'ime ọhịa ha share picture. Ndị na-enwere onye nwere real army askatara everywhere wo aside kibo. And unu kwucha ihe unu na-ekwu hara achịcha ndị unu ga-ahara asị threat nọ ndị unu ga-egbu ha ga-anyere unu aka gbuo ndị ahụ. Then agaghị akpọkwanụ Biafran Liberation Army agaghị akpọ autopilot. Ihe a ga-akpọ ọwụ IPOB. Na ESN anyị na-ahụbeghị anya before. Na pụtabeghị mbụ sị na kpọọ anybody aha na onye amekwa ha onye eme ha ma ọ pụta kpọọ Nigerian gọọmenti aha wee were ọhara na-agwa IPOB na-akpọrọ ya ndị IPOB Ifeanyi Jọfọ ị ga-elite mana ihe ị ga-eme ka ị disassociate IPOB from from autopilot and Biafran Liberation Army. Kaimonota Geji create more awareness about ESN. Because I need this kind of group. Ndị Yoruba nwere their OPC. Ha nwere nke ndị Hausa nwere nke ha. Ndị ọsọ nke na-ekiriete. Ewe create ndị ka ewe demonize ha. Ndị na-arụ ego. IPOB ekwuola na ha wụ a member of that coalition. I need the Maazị Nnamdi Kanu pụta take a stand. Gwa anyị ọnwụ na ọ hapụgo IPOB. Ahụbeghị m nga mmanụ nọ n'otu were aka na-ekewa otu ọwụhụ na Chike Dozie m bịara ụgbọ a na-enwe faction. Ọwụhụ na nke a wụkwa first of its kind ebe mmadụ ji aka na-ekewa otu ya nwa. Ọhaneze nwere two factions, onye nke rise onye nke rise. Mana nke a whereby your group and your leadership ka ị na-agba mgbachi iwepụ ha chi make wepụga your own leadership. Ikirieta autopilot ọ dị ike use ole Simon Ekpa dọmpụ ya na nga onye mana onye ga-awa onye isi ndị this 100 men now.
Yes, everyone na ha bia court chwa ihe m na-ekwu ka ha we ka gini me. O we se so gbuo m nga be ma na nga ekwu okwu. You have a formidable group. This group built you to what you are. IPOB made you. IPOB built you. You are supposed to be this icon for IPOB alone. Onye chose una ha de register bata. Ahụ be ebe man na enwe otu ke na achọ nyo na agbakwega na ha. Have it to stand on their own and support if they like, and not if they're saying he was their leader. Onyendu. All right? And then Rising Sun should stand on their own. Onyema Rising Sun. Onyema nyawa video until ha bi gbakwe wagina. Kita na wo ndi ha se no etige picture gi, etige picture Simon Ekpa, etige picture Ngozi Orabeze. Then ndo tugisi IPOB awuruze ndori na ndi ama. Then the leadership of IPOB awuru ndori na ndi ama. Onye ka na awori. Onye ka na then anyi nwa no sin uruze ndi no no nwa anwu na this your confusion. And then he money line on agbakiri ala ntoto azopụta gi zukwe ni ike ka azopụta gi ge ezu ike. No do fe be mba. You zolo yan ko de gemma if anye jo for itro akpekpeti pe itro kedafia ozo me atokpa dia ni we propaganda damage and man because of one person. Maka gini kwa no ke yan obo sabi ko ni igbo bi igbo onye abula lite mmiri ejila wo onu anyị ncha agaghị anwụ maka ihe ofu onye. Ndewo ọkọ ọha m n'ọnụ. That's great.